Kemgbe anyị na-recognize ndị anyị bịara be ha, ndị obi dara akụ. Kindred ha bụ ụmụ ofeke before. Mana wee ha nọwa n'ụmụ ofeke, ha nọziri onwe ha ihe ha ozi iwu obi dara akụ. Apologies for the mistake emere na printing. Ebe anyị nọ wee wụ obi dara akụ. Amụ ifeke. Then anyị na-recognize ndị anyị bịara be ha maka ọ bụrụ na ha anabata anyị mara na ihe a na-eme enwe isi. Alphonsus Ibauchi ndị obi dara akụ. They recognize Donatus Nwanekezie. They recognize Sunday Ebi. Patrick Obiako na ndị obi dara akụ niile na-asị nna anwụchile ọ ga-adịrị ndụ na mma. Biko tebụl ọbụla ụmụ nwaanyị nọ na ya biko kee na ọjị bugharịa na ya ka anyị wee banye n'ihe ọzọ anyị nwere. Anyị na-recognize kwa ndị nke anyị ndị ara na ụmụ Ezike na Mmadinanya Ulo. Anyị na-recognize Mr. Emmanuel Ogu, ọnụkwute nna anyị ji eme ọnụ. Anyị na-recognize kwa Theophilus, Mr. Theophilus Ogu. Na-recognize Hyginus Egbeji. Na-recognize Gilbert Nlago. Na-recognize Sam Nlago. Na-recognize nnukwu ọga anyị nwoke Nze Nobat Mmadụakọ. Na-recognize Uchechukwu Ogu. Ọga anyị nwoke ana m asị na ọ ga-adịrị ya mma. Echere m na anyị nwere ọtụtụ ọgụ na ezinụlọ Ezike na Mmadinanya Ulo nwere ọtụtụ ọgụ, mana onye nke a gosiri na o jighị anyị egwu kemgbe otu ka ọ bịara nga nọrọkwanụ soro n'ihe a na-eme. Ọgụ anyị na-asị na ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Nwekwara ndị otu anyị ndị ọzọ na-anọ n'ụzọ mana ha na-abata, anyị ga na-recognize ha. Anyị na-recognize kwa Sunday Ugwu ndị ụmụ ebele, ọ nnukwu nna anyị ka ọ bụ anyị ji eme ọnụ. N'egbughị oge ihe ọzọ anyị ga-aba na-abụ opening remarks, introduction. Maka ikekwe enwere ndị nọ nga agara ịghọta ihe na-emenụ, anyị ga-akọwa ihe anyị na-eme were nwee isi. Emechaa nke ahụ, ofu okenye ga-abịa gbaa ya ụkwụ n'ala doo ụmụaka anya ihe wara na ụmụ, maka enwere ndị gara ịmụ ihe wara na ụmụ. Ofu okenye ga-abịa kọwara anyị ihe ọ bụ. Introduction ara na ụmụ a ka m si wee nụ mgbe e mere ikpeazụ. Ọ na-adị m ọ gafego 40 years, ya bụ ọgụ afọ na-abụ. Ọ gafego 40 years e mere nke gara aga. So ihe anyị hụrụ anyị na-eme nke a bụ enwere mmadụ ole ma ole ọ na-anụ ọtụ ndị ọkụ n'obi kemgbe afọ gara aga ka anyị nọkọkwa na anyị si nọkọ wee dịka ụmụnne. Mana mgbe ahụ anyị na-eme coronavirus, enwere ọtụtụ mmadụ ole na ole nọkọtara ọnụ sị
ka anyị chọọ onwe anyị, ka anyị chọọ ụmụnna anyị nke ọzọ ka anyị mee ya. O ruo n'afọ nke ọzọ okwu onye echi ọzọ, o ruo n'afọ ahụ sị ka hapụ ya ka emee n'afọ nke ọzọ, afọ a na-aga emekatazie o akwadozie ya ọfụma. So mụ na onwe m nọ n'ahụ nga anọ m in any leadership position, nọ na anọ m n'onye dị ka jidegodi ihe ka m bịa ejide m ihe na-emekwa ya na-eche ndị nyere m ya ka ha bịa nara m ya. Maka ama m na ihe nwụwụ ya last born ka nwụ na agụ mana agaghị ịga m, maka ndị enwere na ezinụlọ Ezike ụlọ eruo m ịtọpa ụkwụ ha, erudie m ịsụ akwa ha ma ekwume. So ka ọ gara ịdị ka ụmụ nwata awụrụ ndị okenye n'elu, enweghị okenye anyị wụrụ n'elu. Anyị sigodi ka ebidogodi ihe ka ya wụrụ na a na-eme ya ebe awọ m onye ndu enweghị enwe, awọ m prezident enwe nke wụ. So ya ka anyị ji sị ka anyị megodi ihe n'afọ, ewere ya hụkọtakwa n'onwe anyị, were marakwa n'onwe anyị. Ga-awere ahụbere m ha mbụ mana ama m na m na ha nwa m. Fọndụ anyị si bezi ga-awe akọwasịa, maka asị na-akọwara akọwasịa anyị amara na anyị si wụrụ nwanne. Ọ ya wụ ihe mere anyị si wụrụ nwanne. Ya ọ bụrụ na anyị esiri na akọwara anyị ihe na ndị anyị akpachapụ anya wụrụ nwanne. N'ọkụ oge n'anya na afọ agbagoro onwe ebidoro ebido, ọ ya gara ebido aga akara ịkpata ọbụla n'ọrụ. So biko sị na gide anyị n'ọbụla esi enwe ya ewere ya na anyị enwe onye anyị gbapụrụ agbapụ. Anyị bụ onye ọbụla n'uche. Na-enwe onye oge ọbụla biko mma kpọpụta ofu onye okenye ka ọ kọwakarịrị anyị ihe wara na ụmụ. Maka ụfọdụ ndị mma ndị ọha biko ele ihe wara na ụmụ. Enwe onye nke m jụrụ ọsị m na ọnwụ ụmụazị mgbe ahụ ịmala onye nwe ụmụazị ikekwa onye dị 5 years mgbe a na-eme ara na ụmụ ọ ga-aghọtacha ihe wara na ụmụ. Biko ofu onye okenye pụta ọ kọwara anyị ka anyị ghọtakere ihe wara na ụmụ. Biko na-apụta m ebe a na-awụ m okenye kama na-asụ onye njenje gara isi awụ ihe mara. Onye ọbụla na-eso ndị okenye ije na-amụta ọtụtụ ihe ma ịtụ ilu ma o kwurisi agha. Ọ bụ okwu oge eme onye ahụ kwuo asị hei hụ nwa nke ole bụ ọ pụtawụrụ ụwa ọ na-ekwu ụdị okwu. Ọ ya wụ ịnya mgba na obi okenye. Ịnya mgba na obi okenye apụta n'ọwụ okenye fụhụ ọkụ ije ga-ada ohere na-anya ọkụ mba, kama na okwu nụ na ndị okenye ị na-ekwu ya ọ wụrụ na na-eme ihe a na-agọ ebe n'anya na ụmụ a na-ekwu okwu ya. Ihe a ga-eji ata ịgara ya wụ mgbe Chineke sị Adam ha jezie mụọ ma jupụta ụwa n'agbanyeghị ndị ha mere ọgbaghara wasa ha ji eme gịnị jee nwụju ụwa. Ihe wara na ụmụ bụ dịka nga na ihe ewe ihe niile mmadụ n'anya uru ọzọ mụrụ ya na Ezike. Ezike anọzie. So mgbe ọlụlụ mmadụ n'anya mụọ nwaanyị na-ese otu nwoke, ndị nwaanyị ahụ alụsịrị ọ na-awụ nke mụkọ na nwa mmadụ na-eje lee ya mgbo, nke mụkọ na nwa mmadụ na-eje lee ya mgbo. So mgbe a ka ọ na-eke ara ya ahụ den mgbe ahụ nwaanyị na-ese enwechara ara mmadụ n'anya den ha onwe ha kwa bụ ndị ṅụrụ ara ahụ alụkwa nwaanyị mụtakwa nwa a na-enwekwa otu ara ahụ na-aga. So agụgide ara ahụ ruo nke enwere ụmụ nwa ụmụ ọkpụ dịka ndị otu na-eji asị aga m ekwu okwu ma ndị ọdọ gbara aka n'azụ ndị ọchọsị mpalaka ụtọ ka mpalaka osisi. So ara na ụmụ a na-ekwu okwu ya na Ezike mmadụ n'anya uru ọzọ na Ezike anọzie.
owu amụta nwa amụta nwa mmaga ahụ mgbe na-eme omenye ka edere great grand ihe ire ahụ woo otu ara ahụ na-aga njem ahụ to n'ihi ara na ụmụ woo Ezike na Mmadinanya Ulo ọzọ himiri ihe ya nọsị nga we ha himiri ihe ya nọsị nga we nọ nga we to eleme ihe Mmadinanya Ulo ọzọ na Ezike Ulo ọmụ kemgbe eke Ezike ke ogbe dị Ezike ke ego ke wo ele ahịa Ugochi dene ke ewuzi orunwa ịghọtara ya abezie na ngwuru a enweta ya okoro nkwa Ezike so na-adịghị eji edakpọ ya ara na ụmụ ọwụ otu mpalaka na-ebidonye ọsaba so mgbe ndị ọchọ ọ na-eme enwere ike eruo ihe dịka n'afọ na-awụ afọ na-awụ ụmụntị niile ahụ ezukọ dịka nna anyị hụrụ esi ekwu nke ele na ka mmadụ ewere ime ọpụta hụ nwanne ya o mere nke merenụ ihe ọrụ ara na ụmụ jiri mụọ mmụọ ọwụ nna ha bịara ebe a today onye ọbụla mara na ibe onye na ibe ya nwanne o nwere nke mere na alụ nwaanyị na Asaba alụrụ ya na Asaba ọmụta otu nwa nwaanyị ibe ahụ pụta ya laa lụzie alụọ ya n'ọlụ den nwa ọ gbahapụrụ na Asaba ọ dị wee se ya ọdọ ka ụmụntị ahụ ọ mụrụ n'ọlụ nke a eje ụta abụlọd Legọs nnụ a na-eje na abụlọd mmanya nke nwoke ọ mụtara ibe a na-eme nke Asaba enyi na-ekwu na ya ga-alụ ya alụ n'elu ogige alụlụ a ka a na-akọ owuze na ọtọbana nwa ahụ ime owuze mgbe a sịzi ka ejezie n'obodo nke nwaanyị ọ kpọrọ ya bịa n'ọlụ nga nne ya na-ajụ ya onye ji he ọsọ gbuo ya n'ala ya ha n'ihe tie sị na nwanne alụọla gị na nwanne ya so ara na ụmụ ya na-eme ihe webere ọtụtụ ihe o gosiri onye hụ nwanne ya ị mụrụ onye ị ga-alụ mụrụ onye ị ga-eme enyi onye ihe ara na ụmụ na-eji aba uru mgbe ndị ọchọ a na-emereme ya emereme mana oke achụchụ ego dị ma wee na mmepe na ịwa anya dị ma wee onye na-akpọ ọbịa ga-eme ara na ụmụ ọ na-ewe ọsọ echi nke awụ yuzo nwanne ya otu dịrị na ije eso biko kọrọ na ya aka kọrọ na ya aka kọrọ na ya aka Sunday Obi anyị na-ekele gị okumane ete aka nwanne m nwoke bụ ihe ọnụ ebu o kwuru okwu lọrọ alọ o kwuru okwu lọrọ alọ ọ nwata ka ọ bụ nke nọ ihe m na-akpọ onwe anyị ewu Okeke bi mba anyị wu oke ọ sị anyị na ọkụ na obi oke ihe o kwuru nga awụ gbasara ara na ụmụ ihe ọ kọrọ n'ugbo na ọwụ so I'm very happy with him n'okwu o kwuru o mere nke ọ gbara ngọwe a gwa m ya sị na ọ kọtara ya ma ọ kọtara ya Chukwu gọzie gị n'aha Jizọs wee na-akọ ọ kpọtara dede bụ eke Ezike nwa Alabako anọ m sọ ọwụ ya adịghị mmadụ a na-eme ihe nke o mere ngeni ahụla m ya ya wụ isi onye nga Labako onye nke ọzọ wụ mmadụ Ugochi ka m gara ahụ nga eleye ngiri ahụghị nga taa gba nga agụ nwa obi afọọla m si ya ga-ahụ ya nga taa nwa na adị m agba akwụkwọ anya akpọtụrụ gị okwu n'aha Jizọs so biko onye nke ọzọ wụ ahụrụ m ịma nga oke n'ime ede
boru nwa ele dede ego ọnọ nga agụ nwa ka ewu ọ ga-adịrị gị mma n'aha Jizọs ọ ga-adịrị gị mma n'aha Jizọs biko obiọma akpara m ndị ngiri akpọwa nwadị ala mụrụ n'obi bịa were ngọzi nla gị ọ ga-adịrị gị mma n'aha Jizọs mụ na ezinụlọ gị ga-adị mma n'aha Jizọs so ekelele m nọ wee na-ekele ka m bịara nga ọ bụrụ onye m jụrụ ese ada anyị nwaanyị a nne ya na-agwa every year okpuru nkwụ elu bịa otogoro ya akpọ m ya ka m bịara nga jụba ese ọ were ya adị a bịara nkele ya maka na m echefu ihe mmadụ mere ọgọ nwoke aghọtara m si ihe ahụ nna gị na-eme ị na-eme ahụ nwanne nwaanyị ị na-elezi ya anya ọ ga-adịrị gị ndị ezinụlọ mma n'aha Jizọs nye eweli iwe nye ngiri akpọ udo ga-adịrị nọ niile ụmụ m n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị nwa m wee na-ekwu ekwuola okwu ọnwụ ihe obi aṅụrị ịgbaga eziokwu ọkịta ka m aka ije mụ na nwaanyị m mgbe nwanne m nwoke bịara gwa m okwu ada m abịa gwa m okwu asị m sị adị m ibe njem na m ga-eresive ụmụ nwa dị ala m adị nnụ niile zuru oke wee na-ekele nnọ ọ ga-adịrị nnọ mma nnụ ga-amụ ozu nwoke mụ ozu nwaanyị mụ ozu nwoke n'aha Jizọs ahịa na anụ ụbọ na anọ n'aha Jizọs ihe niile nna uchere n'obi nnụ ọ ga-adịrị nnụ mma n'aha Jizọs biko ka eje mana okwu agwụ adịba ewere nwa obere ego nnu ewere kpọrọ ọjị nnu ewere ye nke ele onye isi onye isi nnu ewere ye kpọrọ ọjị were nye ngọzi nga m na ezinụlọ m nọ a na-eje maka ekwufu okwu echefuo a na-ejekwa m ihe echefuru echefu na-ekele dị ọkpara mmere ka esi edi nnọọ dị so ọ ga-adịrị nnọọ mma n'aha Jizọs Kraịst bụ onye amen praise the Lord hallelujah kọrọ na ya ka biko ọ dịrị ezi ọ ga-adịrị gị na mma biko ndị dị ka gị dịba udele si na ndị okenye ma ya ndị okenye dịba maka ụmụazị ama na udele awa n'ori biko ọwụkwa na enwere onye ọzọ chọrọ ikwu okwu gbasara ara na ụmụ a chọrọ inye nkọwa ọ ka nwere ohere ime ya biko anyị na-erekọganaịz Sir Nicholas Ụzọma nnukwu nna anyị ekelere m onye ọbụla n'aha Jizọs tinye n'ọnụ gị sa tinye n'ọnụ gị ekristi malite ịbịa ebe a bịa ka anyị niile hụ ọwụ ihe ma uru ka ọwụ nwanne dị ozi ma nwanne ya ma oge ugbu a anaghị adị emezi ebe nke anụ malitere taa a na-asị ka esikọta adị n'afọ ọzọ n'aha Jizọs biko na asị ka anyị nwere ike na-eme ịnya mgbe ọzọ n'aha Jizọs ọ ga-adịrị gị na mma ndị na-eso mma na ndị wibe mma na ndị mụrụmụrụ mma na biko ndị ọgọ ahụsị mfesis ndị ọgọ mma na ọ ga-adịrị anyị mma this year anwụ dị ụtụtụ wa anyị ajọmpụọla jọmpụọ from COVID-19 to 21 wa end SARS nke asụkọ nke asa but this year ọ ga-adịrị anyị otu a n'aha Jizọs this year day of progress ebe ọ bụla etinye aka just
ego ga na-esozi dịka nka mmiri na-eso n'aha Jizọs. Ihe a na-eme taa obi dị m ka buso ugboro oke otego eji akwado ihe a. Anyị wụ ndị oke buru ya ọ dapụrụ ha anyị wụ ndị oke buru ya ọ dapụrụ ha ma ụmụazị anyị bịa plan ọnya ihe a na-aga n'ihu amasị ha jidekwa ha ji n'aha Jizọs. Amen. So ihe na-ekwu ara na ụmụ ndị egwu kwutachara ya lọlọ ekele gị. Mbereze anyị nọ wee woo mbereze nne mplaga anyị ka mplaga ọjị ihe niile a na ohuru ebe a ibido eke ye mplaga anyị oru 99% all over the world mplaga anyị na ekoli na aga anyị wee ofu mba amara ihe so ana m asị ihe mere taa dị mma ndị pụtara ekele ma ka ezigbo otu a na-eme fesisi ọbụla fesisi ga-aga ama m ga-eme mpụ ọnụ ụzọ ọ hụrụ mgbe m na-eto okorobịa mpụ ọnụ ụzọ mgba breki ana m asị ahụ elu ọ na-asị m ha erukefọ ndị asịzi nwanne m ma nwa nwanne m so wee were ya anyị ga-eme afta agwọtara nwa agwọtala ofuma na wee ọ ga nwanne m nwanne ya nke ọbụla e hụrụ fesis ebere ebe a wee ịhụ ya si yes o mere mgbe anyị na-ara na ụmụ onye nwanne m ejuo bete afta nke anyị mere anyị ga-ebilite n'otu onye bilite ọkọwa famili osi kọwa onye mụ ya kọwa nke osi anyị were mụ ya no holiness today taa ofu oge bụ anyị say every day no be Christmas but today na Christmas so ekelele m anyị ekele gị kọrọ ya aka kọrọ na ya aka ọ dịrị ezi. Anyị na-ekele gị nnukwu nna anyị Sunday Ugwu na-asị na ọ ga-adịrị gị na mma. N'egbughị oge ọzọ